biko ewu na m ya anya ọkụ onye Abakaliki ga-esi na-ewuri m ya yek onye ị na-anụ olu ya bụ na-ewu Igbo ụmụ otu niile bịanụ ka m gosi ụlọ ife mee n'otu. Anọ m ije esi m Ven Road North wee na-agbago Ven Road South iyotego bịa ka ndị alịa gị ka efu ife na-eme n'ogbe amami na ghọta na bịa nwanne m isolu nke apịa ya na ijebe Upper New Market iyotego so side na ịgbadaba Memman Street na esi m ụzọ a na ebe a kịta na mebiri emebi ọ dịrọkwa too much mana o mebiri emebi so ka anyị na-aga mpụta mma na-egosigasị ụlọ ife dị aṅa ife a kọntena kwụ mụnwa n'idigoro ịpaakị hia maka ntinye isi kịta ịma na ya ma agazi aga so ka m nwee ndidi maka na ịma na ụzọ kpakọrọ akpakọ a sị ka awaidi kwuo ya na ndị mmadụ etibe na Soludo abịa na ọbịa nne chief to n'ụzọ ka nna eje ebe nna eje so now emuvu m disi njem wee chọọ nke ụmụ otu niile ebe ọ bụla nọ n'ụwa niile ka ị na-anya ka efu ya tụgharịa n'aka nne m o nwee ife nchọ ka efu ebe a na-eme challenge you take one post ịgbalụ bọọlụ street monkey post anyị chuzu ma onye ichuzu kere onye ichuzu nwanne ka anyị na-eje ebe anyị na-eje otu ọ ka o si adị ọ bụrụ na ị bụrụ nwa otu ya aghọta ife m na-ekwu so mụnwa na-aga wee kekere wepụta na this place ọ bụrụ na ụzọ a na-ọpịtọ apịtọ mụnwa kasasịrị ọnwa m asa so mụ wee nidoro ya mmanya ụkwụ ebe a ga to wait ka onye keke gaa ka m wee tinye isi amami na ghọta na ị ga-asaba nnọọ moto sasị apụtapụ ịmanyakwa ụkwụ na pọtọpọtọ ọpọ na-efe abụkwa ọkọchị ka aka nọ mana udo ife mmadụ mere ibie ka anyị na-aga so mụ abịa ma na-ejie gapụta ebe a wee na-agazi small nna abịa gafere ka m gosi ndị efe nche igosifa bịa gabanụ nọ na-eme ife abụtara nga ebe a dị tu narụ so nwanne m ebe a nọ kịta ọ bụrụ na ịkụ anya n'aka nri kịta ị ga-ama na ife asainis ebe dị kọntena dị ndị miro nọ ịgbago so mụnwa niile ị na-akpọdakwa dị South m na-eje ka m na-akpọda Ven Road South so ị na-anya n'aka ya aka ekpe m na ị ga-afụ na ife a 3-story building enwebego different mentality kịta ọ bụghịzi mgbe a na-eme ife 4 deck na awada ị na-anya ị ga-afụ na ife a create offices create ebe mana ka anyị na-eje ndị be anyị sef I don't understand now ebe anyị nọ kịta bụ ebe a na-elegasị ụmụ generators mekano kaatị ụdị ọbụla abụna ụdị ebe a ka ị ga-afụ ya ndị be anyị dị egwu kwefere ebe a onwe ụdị jen saiz ịchọ samproof ịma na-afụghị ya na-awọchị ya na ọkwa ya bụ ebe a otu ebe a Ven Road South ka anyị ka nọ amaghị na ghọta na so ọ bụrụ na isolu m na-aga na nekwa anya ebe ụzọ pịtọsikwa apịtọ ababekwa udu mmiri o mana ndị na-alụ ụzọ alụcha ofu ụzọ na-ere eti na kọmishọn na nke a echi na-ene dị ụzọ o mebisie n'ụzọ kọmishọn bifo onye a ga-achịsi sef ụzọ etipịala so ka anyị na-aga onye anwụ ụlọ anụnwa dị n'isi ebe na nwoke a sef ka rapụgodi ya ka na-ekwu ife na-ekwu ọkwe na-afụsị dị generator so this junction na-amapụta kịta bụ Mo Street by Ven Road ịkụ aka nri na ijebe Memman ozuzo akịta je Memman ịkụọ left ijebe 51 Iweka Road Ọnịcha iyetego na ifu ebe a keke ha bụ akịta ebe a ka a na-akpọ Otumoye ife abụ ogbe m all by street be ya n'otu Otumoye alụ ọnịa na ọ bụrụ itole ebe a ifuzi ka ọ dị so ka anyị na-aga ebe a niile anyị na-agazi kịta bụ ebe bụ na ị na-achọ ofe ka AC refrigerator nke ebe a na-akpọsị ya ụmụ ibe anụ wee ji emegasị kitchen utensils ebe a ka ị ga-enwesị ya fancha niile na hia oge ogbe bụ ogbe ebe anụ nwa anyị nọgasị bụ nna amamife m ga-ekwu anyị agago City Palace nke Dan Okafọ City Palace ebe ndị Ghana bịa wee finish onwe ha n'obodo a ebe a ka ya vu ukwu ndị Ghana nwana ukwu bụ ukwu mana ị gasizie ya dịka ndị na-aga kịta anyị ka ya elutekwa wee fụ ebe a na-akpọ Nwangene ebe e nwere Dolphin Cave fọ ndị kụrụ akụ n'otu ọ ka nne chetala ya ife ichefula echefu iyetago na so ka nna akụ na-agbada ebe m na-achọzi ịpụ kịta bụ ịmana isi aka ekpe ọbụla ijebe eze nwa ndị saịdị metụ bụ saịdị mana ebe a nọ kịta bụ Mọdebe Junction
so mụ atọ ọnụgo na mmụọ n'ebe junction nwanne kwe na-afụ ya just ka ị na-afụ etu otu dị currently ọ bụrụ emesịa ụzọ niile ị na-anya nwee nke a na-aza aza so ị nwere ike na-awọda ka ekekọrọ ya dị ebe a bụ aja junia n'aka ndị m ebe a bụ cemetery ebe ndị na-akpọ isi ana ndị ugwu ebe fa na-enyi ndị nke fa cemetery ndị na-akpọ isi naanị ọnya dị n'aka nne ya ebe efuru osisi mana ọ bụrụ na ịwọchi osisi ya dị ebe efu ka ebe a si ma mma ma gị na ebe mmadụ bi onwe osisi dị ya na eke osi kpọọ nkụ ndị be anya mụrụ importance of osisi dịka nna gwa gị ebe nna achịpụ bụ Bida Junction mana ị na-anya n'aka nna ị ga-afụ this building ebe a ka e nwere that famous Allied Hospital n'otu Allied Hospital ị ga-amụ ya Dr. Nwanja iyetego ihe abụzi Bida kpọmkwem na ya na ụzọ chiri echi o nwere ihe na-emezi na Bida Road evo ka ụzọ dị ike gwụ na junction a bụ ebe bụ na isi kịta o nwe old filling station ma ama mmadụ zikwu ya mana n'iru bụ na nke Odumeje odu nwanne ono ngwa na ụzọ esi eje na nke odu were anya gị gbaa Krismas inda boski bahose ụzọ anụwa ka enwelu gandusa ụzọ a ka enwe krimis ife abụrụ ọha ncha catastrophe ya bụ ife anyị na-afụ ebe a agwa m Odumeje too much power release ụfọdụ ejujidie na every night ọnada gbim efo catastrophe cataclysm kata ebe abụ ebe njiwe gwa Flavor si gịnị ya jee UK ife anyị na-ekwedebere obu anụmenume nji agadi pawa ya mechi nzukọ ọnụ maka na onwe ya pụtara n'isi ya ka o ji ya egbu so na ọ na-afụgo ihu nke Odumeje ọ ihe too much power na-eme ime power abuse enyeghị power diffuse o ya nyegasịa ndị mmadụ ejụrụ ajụ ngwa na ife ọkọsụ n'iru nke gị erosion mamụ neli odu nwanne ono ọgịnịdị ajajajajajajaja ka ị na-egwu mmiri na-egwu ọkụ ọ ebe a ka amali ọla ama ya ọla wee baa na factory research ị na-anya ebe a ị ga-afụ ọkwa nwangene bi maka na-akpọ mmiri a so ka anyị na-agakwa ọ bụzi na ọ bụ na ị mara ebe a nụnwa nnọ kịta bụ ebe akpụrụ onye amị for those of you who doesn't remember ebe akpụrụ onye amị but so unfortunate na ife ejimara obodo a na-ewepụghị ya onye amị ahụ a jere kutuo ya na-achọ ọzụkwa ndị amị na abayi ngwa na ebe akpụrụ ebe ahụ ka generation nọ kịta nwee ike fụkwa anọdatin na aya atọ mebe ife ndị amị ama ndị ebumnobi onye bịa kpụọ ife ebe a n'akụkụ ebe a bụ nke Mofus yotego so ụzọ anyị pụtara na abụ Creek Road Junction Creek Road filling station adọba n'isi ebe a na ịkụ aka nni a kịta ịmana na-apụzi Niger yotego pụbazia Niger Street na a na-aga na o nwere ụlọ nche igosi n'aka ebe o nwere nwa mụ na ya na-adịba na mma mgba one like si ebe a ka obi mgba nwa ebe ebe ọ bụ na ịnọ obi anyway ka anyị na-eje ebe anyị na-eje street ị na-ene anya na ibili otu ya aghọta ife na-eme ebe ya aghọta etu ndị a si eme operate wazi wee na-ebubacha iyotego dị ogbe na-adịba quiet mana ọ na-azụ ya ka e nwere gọọmenti field ebe a na-abịa amụ moto ebe amụba ma ọ bụrụ na ịmụtanwuro ịtọ na amụ so na anya n'aka ebe a ị ga-afụ na agaghị si na-eti otiti on Sunday ọ bọọlụ ka street a bọọlụ nwere two ways about it nekwa ya challenge you take one post ọ bụrụ na ịma agba ịpụta ebe a ka ị ga-abịa ichoo your talent yetego fọ ndị gbalụ bọọlụ ọ nwesịrị ebe a street a emekigo pro some people ji gbasịa klọb dị aṅa onye nke a nọkwa na-achụ ya mbọsị ụka ọ bụrụ na o jebere ụka moto anụnwa na ọma asanwụzi ya mana ọ nọ ebe ọ nọ n'iru ọrụ ọ sasịa moto a na o jigoro 25 ma ọ 3 kpa so by the time ọ salụ 4 cars o ji 10 mkpa ma ihetago so mụnwa na-eji echipụkwuru nwa m ọchị wee na-emebe nne eze uwe iyo ka anyị na-emebe a na-eme mana ebe a nsi wee na-apụ kịta o nwere ụlọ ụka dị n'aka nne ebe a nne ya afụzi ebe nwaanyị na-eje amụ moto ị na-elezi anya ka efu eje burukwa ụlọ ụka fawu ikwe hia ebe a na-abụ chọọchị anọ ndị Anglican afawu chọọchị fawu hia ka e wee mee ka ya chụọ na ego niile nọ n'ogbe a na-abịa na saịdị ya
na ọma abụka na igbogokwa abụghị ya afụkwa ebe kadik ịlụ nke fa ịpụzi Port Harcourt Road St. Jude mana ebe ọbụla chansị adịna ha bịa alụnye nke fa ebe a nọ ndị St. Andrews Ọnịcha bịa ebe a dị chọ n'ọfụnwa bịa lụ ụka ịgbago agbago saịdị na ya afụkwa St. John Anglican hua ndị ụka wee nụ nwayọ na-achụ akpa anyị na anyị niile ịda agbago kọsmụ anyị niile ịka isi ebe Kaduna street Kaduna ama mgbe alụ fọdek na nwa oge alụ fọdek na ndị na-ebi ya na a na-atị ka ndị ebi na Lekki Phase 1 hai alili egwugo m na ị na-anya ka efe ụdị ụlọ na kwefu gota dị ebe a o nwero nke emechiri emechi kwefuru ya wich na mmiri zo mmadụ nwere ike ịdanwunye ebe a ọ dịrọ good ndị a na-alụ ụzọ ọ bụrụ na alụsị ụzọ na ama na-akọva gota ka ezizi ife a na-alụ cheki anya ịlụsị ụzọ kọva dị gota mechie ya well ọ bụrụ na ị na-anya ebe anyị nọ kịta for those of you ndị biri ebe a ihe amazi White House a ebe a bụ Osomali Street na White House a ka onye na-akpọ Ọba Romi n'Azịa biri onye ọma Ọba Romi n'Azịa ọya adị abịa ya opposite ka mụnwa bikwere oge a na-asị na mụ na ndị bakasi ọ ebe a ka ebe a dị wee mee ya enwe ya dị nọ efuru ebe nwe wonga anyị na-abịa agbazi a na-akpọ Chopping si nọ ebe a ka ọ na-anọ n'aka ndị ebe a na-abụ King Pet Filling Station isizi aka ndị ụgbọgokwu na ịgbara ozi man ka ị na-eje mana ebe a River Niger a na-agwa anyị na onye ọcha abịa discover bụ Mungo Park ndị ala orimiri ọgbaru na-enye anya na achọ nke efu ka anyanwụ si aga ije n'elu mmiri ya na asị na the sun was walking on the water na-enye ọhịa before ndị abịa translate ya kpọọ ya son of God ọhịa aba anyanwụ chukwu nye anyanwụ na-eze elu so abanyego m Niger Street na-ejezi head bridge achọrọ ka ngosi ụdị ife na-eke ụzọ adị adazi aza ọ bụla Asaba a na-aza Asaba aza ọ dịgodo ọcha aja anụnwa dị n'elu ife a mmiri na-adọ n'elu ya ọ dị capable of imebi ụzọ a Soludo lụrụ ụzọ tebe aka ọ lụrụ ya ma gị na aja juru n'elu ebe a ego ole ka e nwere ike ikwu ndị ga na-aza ife a ya bụ ikreti job ka ndị mmadụ na-aza ebe a ka ọ dị ọcha irizie ihe ṅụọ wata tụapụ ebe a akpụrụ gị kwụọ fine ọnya bụ esi ebe a na-akwụ ndị ụgwọ ọnwa ma sị na-aza ụzọ aza maintenance na be anyị bụ problem anya mara ebe maintenance at the same time gota ya oye anyị ma na River Niger dị ebe which na mmiri zo onye dị na gota na River Niger straight onwere ife gwutere ya na mma like and call attention of the governor n'ebe a nọ kịta ọ bụrụ na gọvanọ anyị n'anya ọ ga-ama na ebe a bụ the popular and the famous Ogbo Osisi market ka ndị movie batasịrị ebe a mgbe a iyetego mana ebe a bụ ma ndị road ma ndị afịa osisi ọ na-abụ every December ka ịkọ na ọkụ gbara afịa Ogbo Osisi ọ ga-ama mma chọọ faya ive avụ na ndị fire service ka edebe nso side ya tuke maka mmiri na nso ma nekwa ebe ọ dị nekwa ebe mmiri dị mana ya eche a na-akọla ya akụkọ na afụrọ mmiri na this that ife ọzọ njichọ ka nke ọrụ attention of the governor ọbụla ebe a nnọbụzi ebe ị ga-esi wee pụọ na Anambra steeti ịbata Anambra na ọpụpụ ya ka ọ na-adị n'anya onye na-abata Anambra kedu ihe ọ na-afụ onye na-apụ apụ negodo ihe ọ na-afụ nekerenụ mmiri dọọla ebe a o gosiro na anyị dị dirty first impression matters onye batara na Ọnịcha ihe abụ ihe ọ ga-afụ zaa ụzọ aza mba adazi aza negodu ka ọ dị negodu ebe anyị na-esi apụ ego one ka ọ ga-eteki iji wee maintain ebe a mee nya kụọ osisi kụọ flowers everywhere ka obodo gbagodu mma n'anya beautification project anya mara ya ozi private sector bụ ndị na-adọnye iru na ị na-abata Anambra steeti abata kedu ihe ị ga-afụ o nwere ife dị significant na this video nchọ ka ịfụ ọbụbụ ka m na-apụ m na-anazi Asaba Asaba ka m na-aba mana ịmana ihe abụ nke na-apụ apụ na onye na-abatazi abata onye na-abata Ọnịcha abata na-abata Anambra na-abata na the heart of Igbo land n'ezi anya n'aka na efe na-afụ na Peter Obi mere attract oge ọ na-achị nya mere ife attract so ya nwa bụ emere attract na n'ezi anya ana m abazi Ọnịcha like na-aba Ọnịcha aba the oge izi na isi head bridge na-abanye Ọnịcha na ekebe niile dị na achọ nke iteke ya note just na watch iburu ụzọ efugodu ndị transport a ka ha nọsi n'ilo na ụzọ anụnwa ka ọ dị kpọọ nkụ na-acha ya onweghị ofu mkpụrụ osisi ga-afụ aka n'ụzọ a
asị na mmadụ pụtalụ nọ n'onwe ka o si dị ka ọnọlụgodu na ikekwe na moto gị bịa bebe overheating esi ka paakị ya n'akụkụ mana ụdị ife adịrọ na ekebe ile na-aza ya ada aza dị ụzọ aza adazi aza na ka ọ dị n'anya onye na-abata Anambra na-abata South East obi Igbo gọngọ na ihe oyibo ụzọ kpọrọ iru onweghị ofu mkpụrụ osisi nọ n'ụzọ a ngwa n'anya ka efu the importance of osisi ị na-ene anya n'iru na ihe afụgodo ebe osisi dị n'anya ka efu ihe dị iche ogosi na life dị ya efu na ebe ahụ mara mma somehow na imagine ka ọ ga-adị na ọ bụrụ na osisi si na line up gbagobe ịma na ịbatago na Anambra light of the nation kedu ihe dị ebe a gosi na light of the nation ụzọ a na-azara aza ebe niile aja ofu mkpụrụ osisi adịghị ya nothing gota dị ebe a na gota dị n'akụkụ ebe a efu ka ọra efu ka gota ara emere ya emechi enu emechi just yellow like that na anyway ka mgbada anya nwaanyị dị agaziela unu dewe Igbo eze ụmụ iyo